asịkwa happy wedding anniversary, wee na-asịkwa happy birthday. Happy wedding anniversary n'isi Philip na Kelechi ụmụnna kwe, wee na-ayọ ka Chineke na-agọzi ha na-edu ha na mmemme na njikọ alụmdi na nwunye ha. Onye a chọrọ ka a kpaa afa ya na-ayọ ka Chineke chekwabe ya na onwe ya, chekwakwa ya na ezinụlọ ya, wee na-ayọkwa ka Chineke mejuoro ha ihe ya bụ n'obi. Aloy Okoro na ezinụlọ ya na-enye Chineke ekene ka Chineke chi were aka ebere ya were mee ya wee si n'akwa ọya were na-agbake ọsịsọ, wee na-ayọkwa ka ngọzi Chineke amara ya na nchekwabe ya dịrị etu a na-aga n'isi ya na n'isi ezinụlọ ya. Onye bụ Chi na Chinyere Nwanze na ezinụlọ ya na-asịkwa happy birthday nwa ha nwaanyị Chinemere m Nwanze, na-ayọ ka Chineke mara ihe o bu n'obi nke ga-adịrị ya mma, ka o were ya na-ajị ya mma na-agọzi ya. Ndị prayer line na-ayọ maka mgbaghara atonement maka njọ anyị, ebere na atamafụfụ dị na ya, ma nke pụtara ihe ma nke dị n'ime anyị, ka Chineke gụọ anyị ndị otu ha niile na ndị ụmụnne ha niile ebe ọbụla ha nọ na. Jude na Ujunwa Ohuche na-enye Chineke ekene, na-ayọkwa Chineke tata ha na-ekubata nwa n'ụlọ ụka, ka Chineke na-agọzi ha na-edu ha. Ndị St. John of God, ndị Knight of St. John International Ladies Auxiliary na-ayọ maka ebere Chineke, ịhụnanya ya, nchekwebe ya n'isi ndị otu ha, ndị nwoke, ndị Knight na ndị ladies niile, ka Chineke na-agọzi ha na-edu ha na-echekwaba ha. Greg na Skologa Amaka na-asị happy birthday, ka Chineke na-agọzi Tochi Okoro na-agbaziri ya na ndụ nke ya. Ezinụlọ mmụọ ji ekwu na Ross na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka alụmdi nwa ha nwaanyị Rita Ogechukwu na ọgọ ha nwoke Byron Ross si were gaa ọfụma, wee na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ha, ka alụmdi ha bụrụ nke ga-amịta ezigbo mkpụrụ wee ruo n'isi njedebe. Greg na Skologa Ọgamaka na-ayọkwa ngọzi Chineke amara ya na nchekwabe ya n'isi Onyi Ọgamaka, wee na-ayọkwa maka ihe o bu n'obi. Monica Ụtọm na-enye Chineke ekene ka Chineke si wee gọzie nyenwa wee tube ya ugo mmụta n'akwụkwọ niile ya gụrụ, wee tinye nke nnukwu PhD n'isi ya, wee na-ayọkwa ngọzi Chineke amara ya n'isi ụmụ ya Ifeọma, Chiamaka na Chinenye, ka ha si gbakwa mbọ Chineke agọzie ha n'akwụkwọ nke ha. Onye bụ Chi na Chinyere Nwanze Nwanneka Emmanuela Ifediba na ụmụ ya na-asị happy birthday, na-enyekwa Chineke ekene n'isi Paul Ifediba, na-ayọ ka Chineke na-agọzi ya oge ugbu ọ na-eleta mgbe eji were mụọ ya. Chineke nye ya arụ ike, na-abanye ya abawanye amamihe ya, na-echekwabe ya na-edu ya. Rose Mmụọ na-ayọ ka Zion Ministry 3-day World Crusade nke a na-eme na Ngọ Ọkpala Ọktoba 10 wee ruo n'Ọktoba 12, ka ọ bụrụ ihe ya aga ọfụma na-enweghị nsogbu.
Teresa Chukwuani na-enye Chineke ekene ka Chineke si tinyekwara ya ofu arọ na ndụ nke nyanwa wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya were arụ ike nchekwaba na ududu ya na-arọ na-adị n'iru. Rose mmụọ na-ayọkwa ka Chineke na-agọzi na-agba evangelist Chukwuebuka Nọzie Obi agba ya ume n'ụzọ pụrụ iche ka o nyekwe ya amara ka o wee nwee ike iru n'isi 100 days nke ebumọnụ ya na ekpere nke ga-ebi n'ọnwa Ọktoba n'ụwa. Anthony Ọnụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Simon Ezima Chukwu. Eukeria ihe asọ na-ayọ maka mkpụrụ obi Rosaline Iwuala. Ka mkpụrụ obi ndị a nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Maslinus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. 15:15. Chineke anya bịawo nna anya bịawo ikele gị gọzie anyị Chukwu bịawo Chineke anya bịawo nna anya bịawo ikele gị gọzie anyị Chukwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị m hụrụ n'anya na Kristo na bọlachi udo dịrị unu. Ngwa tụgharịa onye nọ gị n'akarị na n'aka ekpe si ya nwanna anyị bọlachi gọziere m ya. Chineke zitere gị ka ị gọzie ya. Si ya ngọzi Chineke dịkwara ya o. Si ya Chineke gọzikwa ya n'ụtụtụ gọzie ya n'ehihie gọzie ya n'abalị. O teela aka n'ịhụbe ya. Kwuo okwu ngọzi n'isi ya. Si ya nwanne m ya dịkwara gị na mma. Enwere m aṅụrị oge m nọrọ ha kwuru si anyị jee na ndị dị ndụ. Anyị gbakọrọ n'ihu
ya taa ido ya na-eja ya mma. Anyị na-arịọ ya Chukwu ahụ chiri eze chi anwụ anwụ ka ọ nabata otito anyị na-enye ya taa, nara ngọzi site n'egbugbere ọnụ anyị ma mee ka ebube ya pụta ihe n'ebe anyị nọ n'aha Jizọs. Ngwanụnụ ka anyị were nụ mkpa nke anyị n'otu n'otu tinyekọrọ ndị a yọrọ ka echeta ha na Jamisa, ka anyị were mkpa ndị ahụ were okwukwe chee ha n'ihu Chineke ugbu a. Ụmụnne m, iji kwado nwa anyị nke ọma maka emume ihe omimi ndị ya dị ya nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta m gwa Chineke jike niile. Na okwu na omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m na-arịọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, ma ndị mama na ndị nsọ niile na olu ụmụnna m, ka unu rịọbara Josef bụrụwa Chukwu anyị arịrịọ, ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebighị ebi.
ma ọ bụ ihe anyị pụrụ ịtụ anya na a ga-emere anyị.
anyị ji umeala arịọ gị ka ị gbaghara anyị mmehie anyị niile na anyị dị anyị n'obi. Biko nyekwu anyị ngọzi dị iche iche nke anyị na-apụghị ike ịrịọ gị. Site na dị inwe na anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ eweta n'akwụkwọ onye amụma Habakuk. Onye nwe anyị, ruo ole mgbe ka m ga-anọgide na-eti mkpu ma ị naghị aṅa ntị? Ka m na-eti mmegbu na ntị gị ma ị naghị azọpụta? N'ihi gịnị ka ị jiri kwuba ihe ọjọọ n'ihu m? Gịnị kpatara iji eleso anya ebe nwere ọchịchị nchigbu? Oke iwe na ihe ike bụ sọ ihe m na-ahụ. Iwe na ọnụma na obi abụ otu na-abawanye. Onye nwe anyị were zaa sị, detuo ọhụ nke a n'akwụkwọ, kanye ya na mbadamba nkume ebe a ga-agụta ya nke ọma. Ebe ọ bụ na ọhụ nke a nwere oge nke aka ya, mmezu ya ga-abịarịrị. Aghụghọ ọbụla adịghị na ya. Ọ bụrụ na mmezu ya ji nwayọọ abịa, were ndidi chere ya, maka na ọ ga-abịarịrị. Lee ka onye obi ya na-akwụwa ọtọ si atụ uche, ma onye ezi omume jiri okwukwe biri. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza ya. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu. Ka Aịzaya. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu. Ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu. Bịanụ ka anyị kwere onye nwe anyị ukwe aṅụrị. Ka anyị too nkume nke nzọpụta anyị. Ka anyị were inye ekele kpọrọ ya isi ala, bịakwa were obi aṅụrị bụọrọ ya abụ dị ọma. Azịza. Ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu. Bịanụ ka anyị kpọrọ ya, ka anyị sekpuru ya, bịakwa kpọrọ ya isi ala. Ka anyị sekpuru ala n'ihu onye nwe anyị, onye kere anyị. N'ihi na ọ bụ Chineke anyị, anyị bụkwa ndị ọ na-azụ ka atụrụ, bụrụkwa igwe atụrụ ọ na-edozi ụzọ. Azịza. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu dịka na Meriba, dịka n'ụbọchị ahụ na Mesa n'ime ọzara, ebe nna ọnụ ha nọrọ legha m. Ha leghara m, ma ọ bụ eziokwu na ha ahụla
aka ọrụ m. taa ọ bụrụ na ọ na-anụ ọnụ ya, unu akpọchikwana obi unu. taa ọ bụrụ na ọ na-anụ ọnụ ya, unu akpọchikwana obi unu. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl degara Timoti. Ana m echetara gị ka ị mee ka onyinye amara ahụ nwuru ọkụ. Onyinye amara ahụ Chineke nyere gị mgbe m bikwasara gị aka n'isi. Mmụọ nsọ ahụ Chineke nyere anyị ọ bụghị mmụọ nke ụjọ, kama ọ bụ mmụọ nke ike na ịhụnanya na ichedo onwe anyị. N'ihi ya, ihere emekwara gị ịgbara Onyenwe anyị akaebe. Ihere emekwara gị n'ihi mụ onwe m bụ onye mkpọrọ n'ihi ya. Kama dabere n'ike Chineke, soro m kere oke ịta ahụhụ maka ozi ọma. Jide okwu ahụ na-enye ezi ndụ nke ị nụrụ n'ọnụ m, ka ọ bụrụ gị ihe ilere anya na ihe ị ga-eso. Nọgide n'ụdị okwukwe na ịhụnanya nke dị n'ime Jesu Kristi. Were ike mmụọ nsọ nke dị n'ime anyị debe akụ na ụba niile nke okwukwe nyere gị n'aka idebe nke ọma. Okwu nke osebụla ụwa. Again. Hallelujah. Amen. Amen. Okwu nke Onyenwe anyị ga-anọgide ruo mgbe ebighị ebi. Okwu a bụ ozi ọma. Ozi ọma ahụ ezisara unu. Aleluya. Ale, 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 aleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Ndị ụmụazụ gwara Onyenwe anyị, mụbaa okwukwe anyị. Onyenwe anyị zara ha sị, ọ bụrụ na unu nwere okwukwe
nke ha ibu ka otu mkpụrụ osisi mọstad. Unu nwere ike inye osisi sikamọ ya iwu sị, site na mgbọrọgwụ foro fopụta onwe gị, ga-akụnye onwe gị n'oké osimiri, ọ ga-eme ya. Ọ bụrụ na onye ọbụla n'ime unu nwere odibo nọ n'obi na-akọ ugbo ma ọ bụ nke na-azụ atụrụ, ọ na-agwa odibo ahụ, ngwa bịa buru nri gị rie, mgbe o si n'ubi lọta? Mba, kama unu na-asị ya, mee ngwa doziere m nri anyasị, gbakwasị akwa ije ozi gị na ụkwụ gị, guzo ijere m ozi na nri ruo mgbe m rijuru, emesịa ị ga-eri nke gị. Ọ dịghị enye odibo ahụ ekele ọbụla, ọ bụ ezie na o mere ihe a gwara ya ka o mee. Otu a ka ọ dị n'ebe unu nọ. Mgbe unu mechara ihe dum a gwara unu mee, kwuonu, anyị bụ sọ ụmụ odibo, ọ bụ sọ ihe kwesịrị anyị ime ka anyị mere. Oziọma nke osebru ụwa. Ka anyị sikwe n'oziọma nke a nata mgbaghara njọ. Hallelujah. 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 If you are happy and you know it, shout amen. When they're happy. If you are happy and you know it, shout amen. If you are happy and you really want to show it, if you are happy, stand up. Ọ bụrụ na ụkwụ adịghị gị mma, nọdụ ala. Ngwa ihe a bụ ohere ahụ, oge ahụ anyị ji ekele obi n'igwe. Maka na ọ bụrụ na ị chele echiche azụ, chele ya ihu, ị ga-echetarịla ihe iji enye ya ekele. Ọ bụrụ na o nwere ihe ị na-echeta, ị na-anụ olu m, ọ bụrụ na ị na-anụ ya, ọ pụtara na ị dị ndụ. O nwere ebe ọzọ ndụ si abịa belụsọ n'aka ya. Ngwa si n'ala ala obi gị kelewe ya. Maka na ọtụtụ mgbe anyị na-echefu na anyị ga-ekele ya maka ihe ọma o mere anyị. Ịlabara na Mọnde wee teta, laba na Tuesday teta, laba Wednesday teta, laba Thursday teta, Friday, Saturday, today bụ Sunday. Ọ bụ na o doghị gị anya na ọ bụ n'aka ya ka oku gị ije ịnata? Ọ bụ na o doghị gị anya na ọ bụ n'aka ya ka oku gị iji ntị gị anụ ihe? Ị na-anụ ihe m na-ekwu. Ọ bụ na o doghị gị anya na ọ bụ n'aka ya ka oku gị? Kenebe Chineke a, onye ku gị n'aka. Aha ya bụ Chikumaga. Aha ya bụ omemgbe ike gwụrụ dibịa. Aha ya bụ echeta obi esi ike. Aha ya bụ ntụpụ ala na-atụpụ ihe zoro ezo. Aha ya bụ otiri fero mmanwụ. Aha ya bụ onye m na-akpọ otu ugboro ọzọ ugboro asaa. Aha ya bụ kokomikomi m. Aha ya bụ elerewe eje ya ọrụ. Aha ya bụ babahum. Tụwe ya aha, maka na o nwere aha ijiri mara ya. O nwere aha na-enye gị otito. O nwere aha ahụ mgbe ọbụla i chetara ya ga-enyewe Chineke otito. O nwere aha na-enye gị obiọma. Tụọ ya aha ahụ, tụọ ya aha ahụ. Si n'ala ala obi gị kelee ya. Si n'ala ala obi gị kelee ya. Aha ya bụ Deedo ọnwụ egbu. Ọnwụ egbughị ya ndụ. Ọ sị na ebe ya dị ndụ na anyị ga-adị ndụ.
aha ya bụ o jere ubi n'afọ lọta n'afọ. Tụọrọ m ya aha maka na aha a na-etu ya karịrị akarị. Ọmama amasị amasị, echeta obi esi ike. Echeta obi esi ike bụ aha ya. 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 Ọ bụ chi onye a na-akpọ ka ọnọdụ agbanwuo, oke mmanwụ na-eti onwe ya. Ọma mma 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 zuru ahụ. Elelebe eje ya ọrụ eyi. Chukwu nọ n'eche eze, nara ekele. Ụmụ gị na-ekele gị maka na o ruru gị o. Nara ya, nara ya, nara ya. O nwere onye ọzọ nwe ekele anyị belụsọ gị. Anyị agaghị emetụ otito gị aka. Nna m, ọ dịrị gị, ọ dịrị gị, ọ dịrị gị, ọ dịrị gị. Nara ya o. Ihe m ji na-eto ya bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee. Onye ihe iji eto ya? Kedu ihe iji eto ya? Onye ihe ị na-echeta ga-etowe ya? Ihe bụ ụjọ kpọrọ ya isi ala he bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee. Ebube Chukwu ọma, onye nwe m, Chineke agaghị ekwe ka ihere mee. ihe ndị eto onye nọ n'oche eze ya Chukwu ọma agaghị ekwe ka ihere mee. Ya Ebube mee. Chineke agaghị ekwe ka ihere mee. Ihe ndị eto ya etosi ya ike. Chineke na-agaghị ekwe ka ihere mee. Bụ na amara m Chineke agaghị ekwe ka ihere mee. Ka ọ dịrị anyị mma n'aha Jizọs. Amen. Ebe anyị nọ n'ihu Chineke na-eto ya, ka ọ dịrị anyị mma n'aha Jizọs. Amen. Amen and amen. Amen. Ka anyị nọdụ ala. Chukwu agaghị ekwe ka ihere mee anyị n'aha Jizọs. Mana o nwere ihe ọ chọrọ anyị n'aka. O nwere ihe ọ chọrọ anyị n'aka. Makarị na mma anyị na Chineke, o nwere otu ihe dịkasịrị mkpa, maka na ọ bụrụ na anyị enweghị ihe ahụ iji ekwe ọgịga. Okwukwe. Okwukwe. That is the main ingredient. It's a vital ingredient. Ọ bụrụ na enweghị iji ekwere ọgụga, when you read the letter to the Hebrews chapter 11 verse 6, ọ sị, without faith it is impossible. Impossible. N'iji ekwere ọgụga n'ebe adị na mma anyị na Chineke na ma ọ bụrụ na anyị enweghị okwukwe, maka na tupu anyị abịakwute ya, na anyị ga-ekwerela n'ọnọ ya, na anyị ga-ekwerela na ọ bụ ya bụ odogwu akata aka, na anyị ga-ekwerela na ọ bụ ya bụ echeta obi esi ike, na anyị ga-ekwerela na ọ bụ ya bụ ejechi ọgwụ, na anyị ga-ekwerela na ike niile dị ya n'aka, na anyị ga-ekwerela na ọ bụ ya bụ onye na-achị n'elu na-achị ala, na anyị ga-ekwerela na ebube ya na-achị n'elu were na-achị n'ala, na anyị ga-ejirila that conviction, na anyị ga-ejirila okwukwe ahụ were bịa, na anyị ga-ekwekwa ọzọ na ndị niile gbakwutere ya, na ndị niile ji ezi obi achọ ya, na ọ na-agọzi ha. Na mgbe ọbụla o kwuru okwu, na okwu ahụ na-abịa na mmezu. Ihe a bụ ihe okwukwe na-emere anyị. Na mgbe ọbụla anyị jiri ezi obi chọọ ya, ji ezi obi chọọ ya, nọgidesi ike na ya, na okwu ọbụla o kwuru na ọ ga-abịa na mmezu. Ọ bụ ihe okwukwe na-emere anyị. Mana o nwere otu ihe a na-arụtara anyị aka o.
ihe ahụ ọ bụ gịnị? Na mgbe ọbụla anyị jiri ezi okwukwe chọọ ya, mgbe ọbụla ume anyị na-ekupụta bụ okwukwe, mgbe ọbụla ahụ anyị marịrị amarị bụ okwukwe, mgbe ọbụla anyị jiri ezi obi na ihe niile dị anyị n'ime were chọọ Chineke, ekwensu anaghị adị happy. Maka na mgbe ọbụla anyị decided to worship God in spirit and in truth, the devil comes. When you read Sirach chapter 2 verse 1, ọ sị nwa m, mgbe ọbụla ijikere ife Chineke, prepare for war, prepare for temptations, prepare for tribulations. Ọ bụ ọdị tribulation ahụ na ọdị war ahụ na ọdị temptation ahụ ka anyị na-anụ na ihe ọgụgụ nke mbụ taa. E wetara n'akwụkwọ onye amụma Habakuk. Onye amụma Habakuk na ihe o dere ji ajụ sị, onye nwe anyị, olee ihe merenụ m ji ebe akwa were na-etuku gị gba m nkịtị? Onye nwe anyị, olee ihe mere na ihe ọjọọ bụ ihe na-eche m n'ihu? Onye nwe anyị, olee ihe mere na m na-akpọ gị ọ dị m ka ọ dị ka ị gbara nkịtị? A na-emegbu m, a na-eme m ihe ọjọọ dị iche iche, gba m nkịtị. Ọ bụ ọdị that type of tribulation, ọ bụ ọdị ihe ịghara m ịghọ, ọdị ya bụ ihe na-abịakwute anyị ọtụtụ mgbe anyị decidere worship ife Chineke n'ime mmụọ na n'eziokwu. Ekwensu eburu ịghara m ịgha ya bịa. O nwere otu ihe ọ chọrọ ime n'ime anyị mgbe ahụ. Ihe ahụ ọ bụ gịnị? O were ụjọ wụbaga anyị n'ime, anyị asụla ha azụ. Si n'ebe Chineke nọ sụla ha azụ. Maka na ọ bụrụ na ndụ mụ na gị na-abụ na anyị na-ebi ya, ihe ọbụla dabataranụ ewere ya ụtọ ahụ. Otu ọbụla m chọrọ isi bie ndụ m, achọrọ m ịṅụ aṅụrụma ma eje ṅụọ ya without any discipline. Achọrọ m ịkwa iko ma eje kwara ya kpakasịa ihe niile. Achọrọ m ịchụla elu chụla ala. Otu ọbụla m siri chọọ ya ma achụla ya ụtọ ahụ. You have no discipline. You have no divine discipline. Ekwensu enwe ihe o ji ga-eme. Ọ na-ewes bullet ya na onye nọ n'ime kampụ ya. The devil has no business with you as long as he's not in camp here. But when you want to step out from that camp, it will come. Whether you like it or not, it will come. It is not dependent on you. It is going to come. Ọ bụ ihe onye amụma na-agbara anyị ama ya na ihe ọgụgụ nke mbụ. O tinye ihe a Chineke abịazie na ngwụchasị amụma ahụ bịaza ya oku were sị ya, ngwa dee ya n'akwụkwọ, dee ya n'akwụkwọ, dee ya n'akwụkwọ ka onye ọbụla gụọ ya, dee ya n'akwụkwọ ka ndị nọ na St. Eugene n'ụbọchị taa were gụọ ya, ka o nwee ike baa ha na ntị, ka ọ ga-abụ ọ bụrụ na ha n'okwu a ka ha ghara ịgbachi obi ha. Dee ya ka ha ghọta na adịghị m disappoint. Dee ya ka ha ghọta na mgbe ọbụla m kwuru okwu na ọ na-abịa na mmezu. Asịgodị na ote aka, were ndidi chere ya, maka na onye ezi omume na-eji okwukwe, na-eji ndidi were ebi, were na-eche ka uche Chineke mezuo. Mana ọtụtụ mgbe okwukwe ahụ adịghị n'ebe anyị nọ, ọtụtụ mgbe ndidi ahụ adịghị n'ebe anyị nọ, anyị achọrọ ụzọ n'ebe ụzọ na-adịghị, because anyị chọrọ magic. Ọ dịrị izi o, aga m agwakwa gị eziokwu, ọ dịrị izi. Mana asị onye jiri ndidi ya eri azụ ukpoo. Ọ dịrị izi o, aga m agwakwa gị, maka na nke anyị jiri bụrụ mmadụ, anyị chọrọ soft life. Nke anyị jiri bụrụ mmadụ, anyị chọrọ ka ihe niile gara anyị ziziriri. Anyị achọghị ka ihe ga-emekpa anyị ahụ. Mana o nwere ihe Chineke na-esi na ya were na-akụziri anyị. Sọọsị anyị nụrụ ya n'ụbọchị taa, na ọ bụ eziokwu na anyị bịara ka anyị fee ya n'ime mmụọ na n'eziokwu, na ịghara m ịgha na-abịakwute anyị. Anyị ebele ebe ọ dị ka ya anaghị aza na ya nọ ebe ahụ. Na asịgodị na anyị aga njem n'ime mmiri ahụ, Psalm 43 gwara anyị agwa na mmiri ahụ agaghị eri anyị. Na asịgodị na ọkụ agba, na ọkụ ahụ agaghị ere anyị. Na asịgodị na anyị awụ ọkọ in the valley of the shadow of death, as long as anyị tụkwasịrị obi n'ebe ọ nọ, kwudosi ike n'ebe ọ nọ, na ya ekwuola okwu ahụ na okwu ya ga-abịa na mmezu. You are too faithful to fail me. You are too faithful to disappoint me. You have proven yourself in my life that I've come to realize. You are too faithful to fail me. He never disappoints. Makandi werele okwukwe ha tinyesi ike n'ebe ọ nọ. Ekwensu aghara ịtụnye ha ụjọ n'ahụ. He step back. He never disappoints.
He is not a God that goes back on his words. I know what I'm saying. He's a covenant-keeping God. Paul dị ansọ ji agwa anyị taa sị anyị cheta onyinye ahụ e nyere anyị mgbe a kụrụ anyị aka n'isi, onyinye ahụ e nyere anyị mgbe e nyere anyị mmiri chukwu, onyinye nke okwukwe, na ọ bụ ihe e tiri anyị n'ime, ọ bụghị onyinye nke ụjọ, not the gift of cowardice but the gift of faith. O nwere ihe kwuru nye anyị ya, e nyere anyị ya ka ọ ga-abụ mgbe ọ gbajuru dọrọ, e nyere anyị ya ka ọ ga-abụ mgbe ihe isi ike nke ozi ọma ahụ ji abịa rutere ebe anyị nọ, e nyere anyị ya ka anyị nwee ike guzosie ya ike, maka na asị those who trust in the Lord in Psalm 125 are like Mount Zion that can never be shaken. They cannot be moved from their stand. Maka na gịnị? Ha tinyere okwukwe ha n'ebe onye ahụ nke aha ya bụ the fortress. Ike dị ya n'ime, ekwensu na-abịa mmaja. Mana ọ bụrụ na mụ na gị na-abụ guzosi ike, guzosi ike, guzosi ike, site n'ekpere guzosi ike, site n'okwukwe guzosi ike, we will see the glory of the Lord. Ọ ga-emere onwe ya aha, mana agharịpụkwala mgbe oge ahụ na-erube. Agharịpụkwala mgbe oge ahụ na-erube, maka na ọ si n'ozi o ziri Habakuk na ọ ga-eme na mgbe ya, ọ bụghị na mgbe gị. Sometimes we come to God, anyị na-ewere list anyị jiri bịanye Chineke, anyị nwere data, anyị nwere time anyị chọrọ ka o mee, ya na-emezighị mgbe ahụ, anyị azụ onye nwe anyị imerụ ya. Onye gwara gị? Your calculation and God's calculation are not the same. You are calculating on the human level. He is calculating on the divine level. With him there is no time, it's eternity. Mana n'ebe anyị nọ, there is time. Paul na-asị anyị okwukwe ahụ anyị nwere, fan it into flame. Ọ dị ka na ekwu ebe ka anyị ebe a na-esi nri, ọ bụrụ na ọkụ nọrọ ebe ahụ adịghị afụnwu ya, ka ihe ọ ga-eme? Ọkụ ahụ anyụọ. Paul sị fan it into flame, fan it into flame, fan it into flame. Ka esi afan okwukwe ahụ into flame is by exercising it. Ọ bụrụ na ị dịrị agba ọsọ, ị nwere ahụike, ị dịrị eme exercise, ihe ọ bụla ị hụrụ ị na-eri, you don't take care of yourself, very soon I ga-abịaleta gị n'ụlọ ọgwụ. Mana ọ bụrụ na ị na-agba ọsọ na-eme exercise na-amaneji ihe ị na-eri, at least you take care of ebe ndị kwesịrị ime, hapụzere Chineke ndị ọzọ. So we need to exercise and fan it to flame. Okwukwe ahụ nke Chineke werele nye anyị, ọ bụ ihe mere na Jizọs jiri gwa anyị n'ozi ọma taa sị, maka na ndị ụmụazụ na-ekpe ekpere sị onye nwe anyị mụba okwukwe anyị, ya sị it is not about having faith, it's about the exercise of the faith. Maka na ọ bụrụ na ị nwere ya, nwatakịrị ị nwere ike ịsụ dọọ ngwasị nga pụọ jebe Manchester, osi ebe a pụọ jebe. It's about the exercise and not just having the faith. Maka ị nwere ike nwee ya, o nweghị iji ya eme, o nwere ihe ga-esi n'ime ya apụta. It's about exercises of the faith. Ka anyị bido n'ụbọchị taa gosi onye nwe anyị na anyị bịara ife ya, na asịgodi na ekwensu eburu ịghara mega ya wee bịakwute anyị, na anyị kwụ ebe anyị kwụrụ. O nwere ihe ọzọ Jizọs na-arụtara anyị aka. Sometimes we come to worship God with a business mentality. Profit. Ịghọtago? Chukwu, because na m bịara ife gị, abịara m isekpuru gị. It's about profit. You know now, I offer you worship, you give me something. Profit. Business mentality. And Jesus is telling us today, if we come with that kind of mentality, anyị ga last. Because obviously, it's only one mgbe fele gị, ngwanye nụ m ihe no mụ na gị kpebiri. Who are you to command God? Your time and his time are different. So ọ bụrụzie na ọbịa mgbe ahụ ịchọzie ihe ahụ ịkwụrụ bịa, expectation ahụ ijiri bi nwetara ya, ekwensu asị gị hụla Chineke gị ọ bụ akwa ori ole mgbe o kwesịrị inye gị ihe o nyere gị ya, bịa ka m nye gị ya, bịa ka m nye gị ihe ahụ ị na-achọ. That is why Jesus jiri si anyị, hey, we are unprofitable servants. We are not coming to God to make profit. We are coming to worship him because he is worthy of all our praise. Ma ọ bụ ya ka anyị ga-efe nye otito niile. Mgbe ọ sọrọ ya ime ihe ọ chọrọ ime ya mee, na mgbe o ji eme ya ya mee, nke ahụ gbasara ya gbasara mụ na gị. But otu ihe doro m anya bụ na ọ ga-emerela ihe. And mgbe ọbụla o mere ya ka mma. And mgbe ọbụla o mere ya ọ na-ada ụda, maka na aha ya bụ Chukwu sụrụ ude n'otu mba, ejene ya na mba ọzọ. Ka Chukwu gọzie anyị, nye anyị okwukwe siri ike iji nagide ihe ekwensu na-atụ n'ebe anyị nọ, ka o wedere anyị na mma. Udo dịrị unu.
ekwe m n'otu Chineke. Ekwem n'otu Chukwu. Ekwem n'otu Chukwu. Ekwem n'otu Chukwu. Ekwem n'otu Chukwu. Ekwem n'otu Ekwem n'otu Chukwu. Ekwem n'otu Chukwu. Ekwem gbadata. Onye na-abụ Virgin Maria. Site na mmụọ nsọ ọrụ mmadụ. Ekwem n'otu Chukwu. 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 Ọ na-ebube ya ikpe ndị dịrị ikpe. Ọrịa ọchịchị ya na-enweghị njedebe. Ekwem na ndị nọ nsọ. Ekwem n'otu Chukwu. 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 Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ndị ụwa ha ga-abịanụ. Ekwem n'otu Chukwu. Ekwem n'otu Chukwu. Ekpere nke ndị kwelụnụ.
ndị m hụrụ n'anya na Kristi, Chineke ejila onyinye nke okwukwe were gọzie anyị. Ọ bụ iji nyere anyị aka ịnagide ihe niile nke ekwensu na-ejo iji mmanye anyị ụjọ n'ahụ. Ngwanụnụ ka anyị rịọ na ya ka o nyere anyị aka to fan into flame onyinye ahụ nke o nyere anyị, ka anyị nwee ike guzosi ike mgbe ihe ọnwụnwa bịara. Zanumo na zanumo, mgbe mkpọrọ gị Chineke nna, zanumo na zanumo, mgbe mkpọrọ gị Chineke nna, zanumo. maka ndị na-agbasa ozi ọma na nsọtụ ụwa niile, ka Chineke bụrụ onye mgbamume ha, anyị ayọ gị dị nwenụ. Zanumo na zanumo, mgbe mkpọrọ gị Chineke nna, zanumo. maka ndị aka ha dị ọcha, bụ ndị nọ na nsogbu nke agha, ka Chineke gbatara ha ọsọ enyemaka, anyị ayọ gị dị nwenụ. Zanumo, o eze zanumo, mgbe mkpọrọ gị Chineke nna, zanumo. maka ịdị uchu n'ọrụ okwukwe nke na-akwanyere ndụ ugwu, ka obodo ọbụla gbasie ike na mbọ ime nke a, anyị ayọ gị dị nwenụ. Zanumo, eze zanumo, mgbe mkpọrọ gị Chineke nna, zanumo. maka ndị ọya, ndị agadi nakwa ndị na-elekọta ha, ka ha na-ahụtụ onyinye Chineke n'ibe ha, anyị ayọ gị dị nwenụ. Zanumo, eze zanumo, oge mkpọrọ gị Chineke nna, zanumo. maka ndị nwere okwukwe jikwazi ọṅụ na-agbasa akaebe, ọkacha ndị na-eto eto dị uchu n'ozi ọma, ka ha nweta nkwado, anyị ayọ gị dị nwenụ. Zanumo, eze zanumo, ege mkpọrọ gị Chineke nna m, zanumo. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja masị tata, ka ha site n'ekpere na ayọyọ anyị nweta ebere Chineke na ezumike ebebe na alaeze n'igwe, anyị ayọ gị dị nwenụ. Zanumo, eze zanumo, mgbe mkpọrọ gị Chineke nna, zanumo. Ka anyị kpee ekpere maka ndị nọ n'etiti anyị, ndị okwukwe ha na-ada mba, ka Chineke were amara ya gbaa ha ume to fan into flame onyinye nke okwukwe o nyere anyị. Anyị arịọ gị onye nwe anyị. Zanumo na zanumo, ebe mkpọrọ gị Chineke na zanumo. Ka anyị werezienụ mkpa ndị ọzọ dị n'ime obi anyị, were okwukwe chee ha n'ihu Chineke ugbu a. Ịbụ Chineke, ịbụghị mmadụ. Ịbụ Chineke, ịbụghị mmadụ. Mmadụ na-agha agha, mmadụ na-agharịpụ. Ịbụ Chineke, ịbụghị mmadụ.
okwu gị niile bụ eziokwu. Chineke, mee ka ihe anyị gụrụ n'egwu mee ka anyị guzosie ike n'ebe ị nọ, mana mma mana njọ, ka anyị mata kwesị ike na okwu gị bụ eziokwu. Nna m, ka anyị jidego onwe anyị ghara ịdachapụ site na Jesu Kristi onye nwe anyị. Amen. Two, 4, 3. Omemma. Boya memma, boya memma, boya memma. Omemma. Boya memma ikukama nonya, boya memma. Omemma. Boya memma go batuzo, boya memma.
memma e. O memma. Boyo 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 memma e. O memma. O memma, o memma e, o memma e. O memma. O memma nwanyị simbe, o memma e. O memma. O memma polisi nwa ogbenye gị bụ o memma e. O memma. O memma chata pesike gị bụ o memma e. O memma. Ọnụ ya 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 o memma e. O memma. O you memma. O memma. O memma. O memma. O you memma. O memma. O memma. O memma. O you memma. Chinase bere chineye nwa. O memma. Ọnụ ya o memma. O memma. Ọnụ ya o memma. O memma. Ọnụ ya o memma. O memma. O ya o memma. O memma. O ya o memma. Kpọ ya o memma. Kpọ ya o memma. O memma. O ya o memma. Kpọ ya o memma. Kpọnụ ya o memma. O memma. Ọnụ ya o memma. Chinagọzi Chinenye ndụ. O memma. Ọnụ ya o memma. O memma. O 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 ya o memma. Kpọ ya o memma. Kpọ ya o memma. O memma. O ya o memma. Chinenye ndụ Chinenye nwa. O memma. O ya o memma. O memma. O ya o memma. O memma. O memma. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. A na-akpọ ya. A na-akpọ ya A Jizọs. na-akpọ ya. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. A na-akpọ ya. A na-akpọ ya A Jizọs. na-akpọ ya. A na-akpọ ya A Emmanuel. na-akpọ ya. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. A na-akpọ ya. A na-akpọ ya. A na-akpọ ya. Onye na-eme mma eze ụwa niile. Ị nakwa akpọ ya Jizọs. Ana m akpọ ya Jizọs. Anyị ga-akpọ ya onye dagburu agụ eze ụwa niile. A na-akpọ ya. A na-akpọ ya Jizọs. Ọma A na-akpọ ya Emmanuel. ọma A na-akpọ ya onye na-eme mma eze eze ụwa ụwa niile. A na-akpọ ya Jizọs. ya. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. A na-akpọ ya. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. Ị ma na a na-akpọ ya. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. A na-akpọ ya. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa. Kpọrọ m ya Chineke dị mma. Kpọrọ m ya nwoke obiọma. Kpọọ ya Chineke dị mma. Kpọọ ya onye obiọma. Kpọrọ m ya Chineke dị mma. Jizọs n'ime onye obiọma. Kpọọ ya Chineke dị mma. Kpọọ ya onye obiọma. Kpọrọ m ya Cheta abịasị ike. Maka obiọma ịbụ onye obiọma. Kpọọ ya Chineke dị mma. Kpọọ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma. Kpọọ ya onye obiọma. Ọ ya Chineke dị mma. Ee.
Chineke dị mma. Sọrọ mkpọ ya Chineke dị mma, kpọọ ya onye obiọma. Oh ya Chineke dị mma. Kpọọ ya Chineke dị mma, kpọọ ya onye obiọma. Oh ya Chineke. Ezi Chimle, Ọ gọziri m ezi agọzi. Chimle, Ọ gọziri m ezi agọzi. Chineke nna m. Ọ gọziri m agọzi. Ezi Chimle, Ọ gọziri m ezi agọzi. Chime, Ọ gọziri m ezi agọzi. Chimle, Ọ gọziri m ezi agọzi. Chineke nna, Ọ gọziri m ezi agọzi. Chimle, Ọ gọziri m ezi agọzi. Chineke nna m. Ọ gọziri m Ezi agọzi. Chimle, Ọ gọziri m agọzi. ọgọziwo m, Jehova si na ọgọziwo m ruo ebi ebi. Ọ gọziwo m, Chineke si na gọziwo m ebi ebi. Ọgọziwo anyị, Jehova si na ọgọziwo m ruo ebi ebi. Ọ gọziwo m, Chineke nna na gọziwo m ebi ebi. Ọgọziwo m, Jehova si na ọgọziwo m ruo ebi ebi. Ọ gọziwo m, nna si na gọziwo m. Ezi Chimle, Ọ gọziri m ezi agọzi. Chimle, Ọ gọziri m ezi agọzi. Chineke nna m. Ọ gọziri m Ezi agọzi. Chimle, Ọ gọziri m agọzi. ọgọziwo ya. Ọ gọziri m Ezi agọzi. Chimle, Ọ gọziri m ezi agọzi. Chineke nna m. Ọ gọziri m agọzi. Ezi Chimle, Ọ gọziri m agọzi. ọgọziwo ya. Ọ gọziri m agọzi. Ezi Chimle, Ọ gọziri m ezi agọzi. Chineke m. Ọ gọziri m agọzi. Ezi Chimle, Ọ gọziri m agọzi. Nyere m agọzi. ọgọzi, ọgọziri m agọzi. Ọ gọziri m agọzi n'elu ụwa na tinyere m ụjara. Ọ gọziri m agọzi n'elu ụwa na tinyere m Chineke. Ọgọziri m Ezi Chineke m. Ọgọziri m Onye na-eme mma. Ọgọziri m Onye bụ dike. Ọgọziri m Onye jem ọnụ. Ọgọziri m Onye na-ede mma. Ọgọziri m agọzi. O Chineke gọziri m agọzi ya odede m o. Ọgọziri m agọzi. Onye na-eme mma gọziri m agọzi ya eze m o. Onye bụ dike gọziri m agọzi ya chi nke m o. Ọgọzi. Ihe ebube emeela n'uwe. Ihe ebube emeela n'uwe. Ihe ebube emeela, ihe ebube emeela, ihe ebube emeela. Kelenụ ya. Ihe ebube O emeela. kelenụ ya. Ihe ebube O emeela. kelenụ ya. Ihe ebube emeela. Biko kelenụ ya. Onye gọziri ya kele ya. Onye o mere mma kele ya. Onye o nyere ndụ kele ya. Onye ọ gwọrọ ọrịa kelenụ ya. Ihe ebube. O Chineke bụ ihe ebube emeela. Kelenụ ya. Ebube O emeela. kelenụ ya. Ebube emeela. O kelenụ ya. Ihe ebube emeela. Ihe ebube emeela ka m ekele ya. Ihe ebube emeela. Ihe ebube emeela, bịa ka anyị kelee ya. Ihe ebube emeela. Ihe ebube emeela. Ihe ebube emeela. Ihe ebube emeela n'ime ndụ anyị. Ihe ebube emeela, kelee ya. Ihe ebube emeela. Asị gị kelee ya o. Ihe ebube emeela. Ụmụchukwu kelee ya. Ihe ebube emeela. Masịrị kelee ya. Ihe ebube emeela. Nne kelee ya. Ihe ebube emeela. Kelee ya. Ihe ebube Ụmụ emeela. agbọghọbịa kelee ya. Ihe ebube Ụmụ emeela. agbọghọbịa kelee ya. Ihe ebube emeela. Ụmụaka gbara ya egwu. Ihe ebube Onye emeela. ọbụla kelee ya. Ihe ebube emeela. Kelee ya. Ihe ebube emeela. Ụmụnna kelee ya. Ihe ebube emeela. Kelee ya. Ihe ebube Onye emeela. ọbụla kelee ya. Ihe ebube Asị emeela. gị kelee ya. Ihe ebube emeela. Ihe ebube emeela. Ihe ebube emeela. Ọgọziwo m, Jehova si na ọgọziwo ruo ebi ebi. Ọ gọziwo m, Chineke si na gọziwo m ebi ebi. Kelee Chineke jaa ya mma, ekele. Onye kere ụwa, onye ọma, onye ọma, onye ọma. Kelee Chineke jaa ya mma, ekele. Ndị mma, onye kere ụwa, onye ọma, onye ọma, onye ọma. Ọdụm egbe Juda, onye ọma, onye ọma, onye ọma. Ụzọ na-abụ nwa Igbo, onye ọma, onye ọma,
Chineke jaa ya mma mma. Oyama, oyama, Onye ọma. oyama, oyama. Kelee Chineke bulie ya elu. Kele ịdịmma kelenu Chineke oyama, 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 Onye na-amụ nwa ịbụ onye ọma. oyama, oyama, Ọdụm egbe Juda onye ọma. oyama, oyama, Aka na-agwọrọ n'ịbụ onye ọma. oyama, Dike na dimkpa bụ onye ọma. oyama, oyama. Kedu ihe m ga-enye gị ihe Chineke ọma mma mma zuru ahụ? Ọ bụ onye ga-akọchasị ya mmeso ọma Chineke na nne bụ ọma ka njerebịa na-erughị ihe Chineke abụ otito ka njerebịa ịrụ gị soro m na-eto ya na-eto ya ọ dị mma soro m too ya ndị nke Chineke bi ya nụọ n'ebe ndọ gari soro m too chukwu n'ime mkpa m ka mbe koro gị akwa ịzara m Chineke ezigwe o abụ otito abụ otito ka m ga-eji jaa o Chineke ede mma ebube gị dị ukwuu ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya ọ bụ nwa o nyere m ahụike o nyere m ka ọ na-emere m ọnụ m ya mere ekpere m na-eto ya aga m mara ụlọ ihe Chukwu mere m dị n'ụwa o soro m too Chukwu n'ime mkpa m ka mbe koro gị ọkwa ịzara Chineke ezigwe o abụ otito Chukwu nna m abụ otito o Chineke ede mma ebube gị kenene m Chimo nwanne m kelene m Chimo na Chibebele kenene m Chimo onye na-eme mma kenene m Chimo na Chibebele kenere m Chimo nwanne m kenere m Chimo na Chimemela kenene m Chimo iku ka mma n'ọnya bịa nụ kelee ya na chanya mele kenere m Chimo nwanne m kenere m Chimo na Chimemela. Children of God, let us pray hallelujah. Sing hallelujah to the Lord 3 times. Hallelujah, hallelujah, hallelujah. Blessed of God, let us sing hallelujah. Sing hallelujah to the Lord 4 times. Hallelujah, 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 Amen. hallelujah, Amen. hallelujah, amen, amen, Amen. hallelujah, Amen. hallelujah, Amen. hallelujah, amen, amen, amen.
rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị, biko nara aja nke a ijiri iwu gị tụọrọ anyị ntọala ya, nara ihe omimi nke a dị nsọ nke anyị bụ ụmụ odibo gị na-ehunyere gị iji kwụọ ụgwọ anyị ji, were ya kpọbata anyị na nzọpụta na ịdị nsọ zuru ezu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu, ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. Dị nwenụ o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa dị ụwa site na Kristi dị nwenụ anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ wedata onwe ya, amụọ ya na Virgin Maria. Ọ tara ahụhụ ọnwụ n'elu obe, gbapụta anyị n'ọnwụ ebighị ebi, ka o si na ndị nwụrụ anwụ na-ebilite, o nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha na ukpu eze na ike ọchịchị, nakwa igwe ndị agha niile nke eluigwe, na-ekwu ukwe otito gị akwụsịghị akwụsị, na-ekwe. Onye bịara ịdị nsọ ezie dị nwenụ mbụrụ isi iyi nke adịmasọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikukwasa ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha, ka ọ na-enye gị ya ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ, ka ọ na-enyekwa gị ekele, o bunye ya ụmụazụ ya, na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m,
nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Dị nwenụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-akpọkọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, ncheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na pope anyị Leo na archbishop anyị Jose Gomez na ndị echiri echi niile. Chetakwazie ụmụnna anyị ndị dị nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị na-arịọ gị ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na ha eso ya bụ Kristi, na ha esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Aleluya. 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 Amen. Amen. Ụmụnne m, ka anyị were ekpere no onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ osebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibe unu ekene nke udo.
lee nwa atụrụ nke Chukwu. Lee di nwe anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Hymn number 55. One, 143. 143. One, 143. 143. 143.
anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, anyị ejirila ihe ọgbụgba ndụ gị rijuo afọ, jirikwa ya ṅụjuo afọ. Biko anyị na-arịọ, mee ka anyị yie Kristi ahụ, onye anyị natara site na Kristi onye nwe anyị. Ana m ekene anyị niile ka anyị si wee mee oge onyinye dị ka anyị si wee kwu na mbido tupu ebido Mass. Ọ bụrụ na anyị na-agbagote ndị bịara Thanksgiving dutere onye ọbụla efe mmiri nsọ ichigha azụ n'ochego ka anyị ghara ị na-akwụzi ebe a. Ana m ekene ndị niile mere etu anwa ka anyị si etu anwa na-eme ka ọ ghara ị na-egbu anyị oge. Eukeria Udeze ọnịa die nọrụkwuo ya Aloy Udeze ọnịa. Ya ihe nji kpọnite Eukeria, ọ na-amụ di ya Mosef, ọ dị ka ọkali gị. Unu ma na izu ụka na-abụọ gara aga ka Aloy na onwe ya ka mama nke ya rapụ, ewere mkpọnite ya ebe a sị ka anyị beruo rie. Ọ dị nka mama nke ya ọ narue sọ ọgọ ya nwaanyị ka nọ ebe ahụ, gịnị ka ị na-eme? Ya mama Eukeria sị ya ana m abịa, na ya abịabago, o were nakwuo nke ya. So ọ ka o si wee mee. So ọgọ na ọgọ. Enwekwara ụmụ nwanne Eukeria ndị nke nọkwa ebe a, ha kwụrụ ọtọ. Ụmụ nwanne ya edeghị ime afa, ha dị mmadụ abụọ. Ya biko ụmụ nwanne ya nwaanyị na-abụ. So ọ bụ mama ha nche arapụ, anyị were na-asị ha niile ndonu. Anyị malụ ka anyị si eme, biko ka anyị beruore ha n'ụzọ abụ n'ụzọ, ada ekwu ofu ọ bụrụzie ịbụa. Daalụnụ, ndonu. Kịta ana m ayọ akpọnite onye isi Ikusa Young Adult President bụ si nọ n'etiti anyị bụ David Ugonna Ifedeba. Saint Eugene, otito diri Jesu. Otito diri Jesu. I finished Go Ikusa na Houston this past June of 2025. Na St. Eugene, we're number one. No. Na Ikusa ni. Let's find an applause for that, please. With that being said, we are beginning our campaign for Ikusa 2026. And at the St. Eugene local level, we have local leaders now who will be stepping up to the plate. I want to call up Eric Uche, Nakamsi, Ike Aguana. Please come to the front here. Continue the round of applause, please, as they come up. Or easy. These two leaders here will be including with me on the revival of the young adults here at St. Eugene. Thank you. We want to continue our amazing leadership tradition here at this parish. And with that being said, we'll need volunteers to continue to help us to regain our mission and our purpose. I went Ikusa meeting on Zoom now 4 p.m. If you have any questions about that, please come up to me or to these two here so we can give you the information. As well as locally, we'll be having our events starting up in the next few weeks. So please, when in Didi, as we prepare and continue to make the plans that we need to continue the amazing tradition that we have. Otito Didi Jesu. Otito Didi Jesu.
Thank you so much. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Anyị na-ekene unu niile ndị tata bụ ụbọchị izi unu na-abịa ụka ebe a. Anyị na-ayọkwa anytime you are around here, please come back to worship with us. You are welcome and always welcome to worship with us. Kịtazi ana m akpọ ezinụlọ mmụọ Jekwu na Ross, ọ bụrụ na ha anụ ya, ndị nke ụmụ ha gbara akwụkwọ ụbọchị ụka gara aga, ndị otu anyị n'ebe a, ha kwụrụ ọtọ. Rita, you there? Stand. And their husband, Bogo anyị nwoke, ha gbara akwụkwọ last Sunday. So ka anyị kụpụrụ unu ha aka, were na-ayọ ka Chineke duo unu, ka Chineke nọ n'etiti unu n'ihe niile unu na-eme, ka nkwa niile unu kwere anyị ndị di na nwunye unu ga-enwe aṅụrị na ya, ọ mịtakwana mkpụrụ wee ruo n'isi njedebe. Daalụ, you can sit. Anyị were ogara a wee na-ekenezi ndị niile na-enye aka ebe a n'ụwa nke ka nke. Anyị na-ekele onye isi ụka tata, Fada Mbata, ka anyị kụpụrụ na ya aka. Were na-ekenekwa ụkọchukwu anyị, Fada Jude Umeobi, biko ka anyị kụkwara ya aka. Kịtazi dịka esi werekwu amaọkwa, anyị na-atụ anya the Monetized Bazaar 2025 tata ka ya ama ka esi were mee. Onye isi Fada Jude Omakụ gwa na ya okwu. Yes, before man aga n'ihu, I nwere two phases. First phase, ịkpọ result. Second phase, we ịkpọpụtachi ndị ga-present ihe to ndị na-receive ya nọ. Having said that, I mere ọfụma karịa last year. I beat through last year. I beat through last year with almost $10,000. This is how it is. The youth, young adults, contribute through 700.
God is good. And all the time. Competition nke arụ anụ a ọ kpọkwala akpọ. Ọ bụrụ ofu nwaanyị ọ sị na ọ kpọjala akpọja. Maka a na-ekwu ekwu a na-eme eme. Ebe anyị ga-ebido bụ n'ebe ndị grandma nọ. Ebe ndị grandma nọ ka m kpọpụta Mrs. Felicia Umuibe ka ọ bịa receive nke ndị grandma. Ọ nọkwa ya? Ọ dị ka mfọ ya dị ka ya na mgbada ebe ni ka anyị kụọlụ na ya aka ka ọ na-agbagota. Ebe niile jikwala oyi o. Welcome, sorry. Alojan, welo biginye chuku alo. Biko ka anyị kụọlụ na ndị grandma aka. Ndị anyị na-akpọzi kịta bụ young adults. Onye anyị na-akpọpụta ga-receive Sir Paul Ifediba. Ọ dị ka ya akwụ ebe ni ma nkwuru nso. Onye ga-receive zi nke ndị youth and young adults. Mr. David Ugonna Ifediba. Ebe niile edelu jim. Ka ndị gba first, ka ndị gba second, ego niile a na-agba afa. Biko, m ga-ebido from the people, third position. Ka m kpọpụta Saben Amadi comedy presentation. And by the grace of God, the third position went to and Biko ka anyị kụọ ọnụ ha aka ọzọ. So, the second position, otu ka esi akpụ ya na primary school. O ji a na-atụ ndị ma akwụkwọ. Ka m kpọpụta Dr. Angela Facebook, nyanwa ga-eme the presentation. And the second position went to Tansi Zone.
And Oya get receive. Oya get receive. Oya get receive Lady Azuka. Lady Azuka Okoro. Lady Azuka Okoro. Azuka Okoro. Azuka Okoro. Lady Azuka Okoro to receive. Eze Jesus. Onyama. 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 Eze. Jehovah Bonyama. Onyama. Onyama. Jehovah Bonyama. Onyama. Jehovah Bonyama. Onyama. Onyama. Mo. Jehovah Bonyama. Onyama. Onyama. Mo. Okay, thank you. Dalun. I want to find it out. Ogabo, the second position. Amorum con the second position. Kana Kulaka. Con the name expect not have the first. Okay. Yeah, the first position. Mioga Kampaputa, Father Jude Mobi and Sasiwayo Marco for presentation. The first position went to Horizon. And we now Lady. We now Lady Ngozi Ogoke and Lady Ngozi Ogoke and Emma Ikabudu. Frank Okoye. Kebe Frank Okoye no. Frank Okoye. Yeah. Yeah, the time. Yeah. Daluno. Abama hagi. Lady Ngozi Ogoke. Lady. Winner, I say you will win forever. Thank you. Lady Ngozi Ogoke and Emma Ikebodo. Lady Ngozi Ogoke and Emma Ikebodo. Lady Ngozi Ogoke and Emma Ikebodo. Thank you. Yeah. Jesus, you don't win. Oh no, man, Giovanni, not around. Are you a winner? I am a winner. Are you a winner? Thank you. Kaira upon up. Dalun. Thank you. Dalun, thank you. The music, thank you. Are you a winner? Thank you. In the Lord. It's over. Music is over. Kaira upon up. Odika. Let me. Yeah. Because now handing a like this year. Thank you very much. God is good. God is good all the time.
anyị na-enye Chineke ekene n'ụzọ dị iche iche. Ọ na-agọzikwa n'anyị otu ọbụla, onye ọbụla, inebe anya n'onwe gị, n'ezinụlọ gị, na ngwurugwu, site n'ụmụaka gị, n'ụlọ ọrụ gị, were bịakwuo na St. Eugene ebe a. Ọ na-agọzi anyị niile. God is good. Ka anyị kụpụrụ Chineke aka. Daalụnụ. Oto dị Jesu. Ka ntị ọnụ m were kene anyị niile maka baza nke arọ n'ọnwa gara ọfụma. Anyị na ya ngọzi nke Chineke na nchekwaba ya mmaji kwuru mmaji na nkwụghachi ụgwọ mmaji kwuru mmaji n'isi anyị ncha, ka anyị jisie aka ike na-ewulite nzukọ anyị bụ Igbo Community n'ebe nwa. Daalụnụ. Oto dị Jesu. Anyị ga-agbasa. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo, ka anyị lawanụ n'udo. Katọlik ka m ga-abụ, n'ime ya ka m ga-anwụ. Maria bụ eze nne, ya sọrọ ụwa ha kwube. Ka m ga-abụ n'ime ya ka m ga ọnwụ ọma bụ eze nne m awọghị sọrọ ụwa ha kwube. Katọlik ka m ga-abụ n'ime ya ka m ga-anwụ. Ka m ga-anwụ Maria bụ ezi. Elu ụwa ọ dị mma dị njọ.